eze n'igwe ebe ọ masịrị gị ga-akpọrọ ya anyị na ya bụ biko imeri ebere karịa ndị anyị iri nwere ihe o meta mgbe ọ nwụrụ.
You don't allow that, sir. Look at family. Why we cry? I will cry because you don't know the best. What are you telling me? What are you telling me? What do you want to tell me? Leave me alone, please leave me. Leave me. Emilia. Facciamo come mamma. Chineke onye na-enye ndụ kpere ya ka o wee welite ya na ndị nsọ n'ozuzu oke. Ekpere nke onye nwanyị ka anyị sị ka afa gị dị nsọ, ka alaeze gị bịa, ka eme ihe na-achọ dịka esi eme ya n'eluigwe, ka emekwa otu a n'ụwa. Nye anyị nri taa nke ga-ezuru anyị ụbọchị taa. Gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere, dịka anyị nwa jikwara dịbara anyị ihe ọjọọ. Erubela anyị n'ime ọnwụnwa, ka dọpụta ya n'aka ajọ ihe. Amen. Mmeri site na mbilite n'ọnwụ nke ọkpara gị Jizọs Kraịst, kwee ka mmụọ nsọ gị na-echetara anyị kwa ụbọchị ihe nketa anyị nke bụ alaeze n'igwe gị, ka ụwa ghara imeri anyị, ka eluigwe ghara ifunarị anyị, ma mee ka okwukwe anyị dịgide n'ebe ọkpara gị nọ, onye bụ mbilite n'ọnwụ nke ndị nwụrụ anwụ na ndụ dị na Jizọs Kraịst onye nzọpụta anyị. Edebere Chineke iru m mgbe niile. Gaghị arapụ mkpụrụ obi m n'ọkụ ala mmụọ. Ị gaghị ekwe ka onye nsọ gị wee ure. Ị ga-egosi m ọnụ ụzọ nke
biko ka onye ọbụla guzo ọtọ ka anyị guzo n'ọtọ. Mụ onwe m bụ mbilite n'ọnwụ na ndụ. Onye ọbụla nke kwere na m ọbụna ya mere ma dị ndụ ma nwụrụ anwụ anyị bụ nke onye nwe anyị. Ihe Kraịst ji nwa dịkwa ndụ ọzọ bụ nke a, ka ọ wee bụrụ onye nwe ma ndị dị ndụ ma ndị nwụrụ anwụ. N'oge ebili ọtọ n'elu aja n'ikpeazụ mgbe e mebisiri akpụkpọ alụ m nke a, ọbụna na m ga-esi n'anụ arụ hụ Chineke, onye mụ onwe m ga-ahụrụ onwe m, anya m abụọ ga-ahụkwa ya, ọ bụghịkwa onye ala ọzọ. na-atụgharị uche ọkụ redere mgbe e were ire kwuo okwu ụbọchị niile ihe ọhụụ ka mara ka m si bụrụ ihe na-akwụsị akwụsị. Lee imewe ụbọchị niile dịka ntụ obe aka niile emela ka m bụrụ ihe ịtụ ụtọ nke onye nzuzu. Abụrụ m onye ogbi, adịghị m asa ya ọnụ m n'ihi na gị onwe gị mere ya. Si na-arụ m wezụga ihe otiti gị, emewo ka m wepụsị ya site n'ịrụ ọbụla aka ihe. Iji ịba mba niile dọọ mmadụ aka na ntị n'ihi ajọ omume. N'ihi na ọ bịara m n'ebe ị nọ, abụ m onye nrọdo dịka nna nna niile. Mmadụ niile lepụ m anya ka m wee gbasa elu tupu m ala ghara ịhụ ọgbụgbọ. Mi fare ti do la famire do. ga-ebupụ ụzọ si n'ọnụ ọnwụ bilie. Ma mgbe ahụ anyị onwe anyị bụ ndị nọ na ndụ, ndị a na-arapụ, anyị na ha ka a ga-ewelikọ n'igwe ojii izute onye nwe anyị n'ime mbara eluigwe. Otu a ka anyị na onye nwe anyị ga-anọkwa
mgbe niile. Ya mere, were n'okwu ndị a kasịrịta ibu unu obi. Nke a bụ okwu Onyenwe anyị. Abụ na ekpere. Abụ 248 on page 5. Christ, nwa n'ebe mmehie dị, bilikwa baa na ndụ ọhụụ, ka ha sitekwa na amara gị gafee ọnụ ụzọ ọnwụ baa n'ọṅụ nke mbilite n'ọnwụ. Kwee ka anyị onwe anyị bụ ndị nọ n'ije n'ụwa nke a, ndị na-agakwa n'okwukwe, ka mmụọ nsọ gị na-edu anyị n'ịdị nsọ na ezi omume ụbọchị niile nke ndụ anyị. Nye ndị nke gị mgbaghara mmehie na udo, ka e wee sachapụ ha anyị njọ anyị wee fee gị n'obi umeala. Kwee ka ndị niile na-eru uju Emilia tụwadụ di ya Raymond, ndị ezinụlọ Odika na nzukọ Kraịst nwee ezi ntụkwasị obi n'ihi na-elekọta ha dịka nna, ka ha site n'ibutere gị mkpa ha wee nwere nkasi obi nke ịhụnanya gị. Nyere anyị aka anyị na-arịọ gị n'ime ihe anyị na-enweghị ike ịghọta, ka anyị kwere nwee ntụkwasị obi na mmekọ nke ndị nsọ, na mgbaghara mmefe na mbilite n'ọnwụ baa na ndụ ebighị ebi. Nye anyị amara ka anyị ranye Emilia n'aka ịhụnanya gị nke na-adịgide mgbe niile, nara ya n'aka ebere gị, cheta ya dịka amara ị na-emere ụmụ gị si dị. Kwee ka site n'ime onye gị na ịhụ onye gị n'anya, ka anyị wee site n'ike baa n'ike n'ime ịdị ndụ ije ozi zuru oke na alaeze eluigwe gị. Ka anyị na-erịọ amara Onyenwe anyị Jizọs Kraịst na ịhụnanya nke Chineke na mmekọ nke Mmụọ Nsọ nyere anyị ugbu a niile. Amen. 6. Yenti ya kupodi ebube. Yenti ya kupodi ebube. Oziọma n'ihe mụ na gị. Na Jizọs wetara anyị mgbaghara. Nara
site n'ọnwụ ya ga-emebi niile nke njọ. Igasa na ngere ka ndị ọkụ mmụọ ịkwadoro akwado were gaba ịkpachapụrụ anya wee mee gịnị wee gawa kpebi mmerụ arụ anyị kpere ya na ekpere Chineke azawa ekpere ahụ anyị rọrọ Chineke iru eluigwe Chineke na-emere anyị amara so ya ka anyị chọrọ ka anyị gbapụ ya ọsọ so that ndị ha ngechara ezi na-eche mgbe ndị ụka mfinishiri ha ewere bata ha ewere egwu dị iche iche duru ndị ogele ike na-eme gịnị na-abata ha ewe nwee ike mee gịnị bata anyị nyere ha ohere anyị kwesịrị ịnọ n'ụlọ ụka kara emili ụka mana circumstances na ihe omume nwere nke unu lee anya unu ga-aghọta chọọchị dị emili na Mbara toonu Chineke ndị be anyị sụrụ ọdụ onye ahụ n'imi n'ọnụ so n'ihi na ndị yutu nọ anyị wee sị ka anọdụ na be ya wee mee gịnị karịa ọka ikpeazụ and ọ bụrụ na ị chọpụtara na ebe ahụ chọọchị any place ụkọchukwu na ndị otu Kraịst mgbakọrọ inwe ofufe nru that place has become an altar anyị achọ agaghị n'okwu onye ọbụla so ka anyị hụtakwa ebe a na anyị nọ na Christ Church as long as today mbofu emili onye nwaanyị ga-enyere anyị aka n'aha Jizọs. N'ebe m chọrọ ka anyị leba anya na nwa nkenke mgbe onye hụrụ Job chapter 14 verse 14 ya gụọrọ m ya. Job chapter 14 verse 14 anyị ga-agbapụkwa ya ọsọ. If a man die, will he live again? All the days of my heart service, I will wait for my renewal to come. Amen. Hallelujah. Hallelujah. Mgbe m na-agụ mgbe chọpụta otu ezinụlọ Emili si were dị chọpụta la nna ya abụọ an army officer toonu Chineke mana ekwenyere na since ahụ is no longer living. The father, the mother, I think the mother is also no longer living. Mana since ahụ ha nwụrụ o nwere ka esi mekatakwa were fụ ha ọzọ na ndụ ọ dị impossible. Nne nke m anwụgo, nna m anwụgo over 20 years, my brother anwụgo mana since ahụ enwebeghị m ka m si were fụ ha nna aga n'ụzọ wee fụ ha na that's why Bible says gụọrọ m ya n'Igbo Ọ bụrụ na mmadụ anwụọ ụbọchị niile nke obupe agha ka ọ ga-eche ruo mgbe
mgbanwe ya ga-eme gịnị ụbọchị niile nke obubu agha nke a gosiri anyị na mmadụ nwụrụ ana onweghịzi dị ndụ, which means opportunity mmadụ nwere na bụ oge ọ ka nọ ndụ. Hallelujah. Dimkpa niile dimkpa, okorobịa niile, agbọghọbịa niile na ikwuchi niile, oge ọ dị ndụ ka o mere gịnị ka ọ ka nwere ohere ime ihe ọ bụla o mere gịnị o nwere. Thank God mgbe m na-agụkwa mbụ na Emilia sports lady. Hallelujah. Ọ wee sports lady gacha ebe dị iche iche, a government officer. Tonu Chineke. Abụ ndị Anglican 239 is no ọlụ mmadụ lụrụ ka a ga-eji mee gịnị. So wee fụ from the biography ọlụ niile Emily mere gịnị nọ mgbe ọ mere gịnị ọ nọ ndụ. Wee fụkwa n'ebe ọ na-eje service na-ekpere Chineke n'Enugu na St. Cyprian Abagba, which mụ nwa m believe na ndị ụkọchukwu nọ n'etiti ajụọkwa m ha o. Hallelujah. Mana for you to see a priest in this critical time na service ibi ime ọhịa be anyị abụachi. Tolu Chineke. Be anyị abụghị ime ọhịa. Tolu Chineke. It's a mistake of God. Hallelujah. Especially ebe a small London. Ka o mere gịnị? Ka ọ bụ. So anyị na-asị unu ndị ọ bụ the first time ha wee bịachi n'ụlọ bụ ndị iru ọma kọrọ. Hallelujah. Achị bụ obodo na-anabata mmadụ gịnị nke ọma. Achị bụ obodo enweghị nsogbu n'onwe. So nna anyị ime Chineke emechaa anyị ga-ama mgbe oge ruru anyị ga-ama onye ụlọ bụ nke ọma. Mana ekwenyere m na Emily nwere ihe ọ na-eme kpaliri ndị ụkọchukwu a wee wepụta oge ba take risk okporo ụzọ were bịa n'obodo anyị abụachi ịkwanyere ugwu ikpeazụ. Chukwu gọzie unu na unu bịara n'aha Jizọs. N'ime dapụtị kwọrị gide n'aka nka baba Azikini kwọrị. Hallelujah. Ị nwere ike ịga ha ya, mana ihe ọ na-akọwata bụ na ụlọ ọbụla ị nwere na be gị maọbụ ihe ọbụla bụ ụlọ ị rụrụ dịka nwanne anyị nwoke rụrụ nke a nọ akụ bara ụba ka ọ bụ ọ ya akụ ahụrụ anya. Amen. Ọ ya akụ emere gịnị ahụrụ anya. So ebe a wee sị n'ọlụ mmadụ lụrụ ka a ga-eji mee gịnị ka a ga-eji cheta ya na-abụ 239 na a ga-achọ anyị mana ndị ọzọ ga-eme gịnị. From now Emilia is no more, is no longer living. Ndị na-alụchizi ya na-abụ ụmụ ya. Thank God na o nwere ndị ọ mụtara ji mkpara abụ. Hallelujah. Adasị mkpu asị mele nke a bụ dị ọkpara o ji nọdebe nne ya nso. So a ga-achọ ya na mana ndị ọzọ emewo gịnị anọchi na-aghọrọ mkpụrụ n'ubi o mere gịnị. And mgbe ahụ ọ dị ndụ ka ọ kụrụ ya bụ mkpụrụ. O nwere nwa benefits ọ na-enweta na n'ọfịs ebe ọ na-arụ ọrụ. Ele anya ọ bụrụ nke ka o ji wee dee ihe maka ụmụ nwaanyị nwere ka anyị si eme ede ha anyị nwa bụ ndị na-alụ ga-eru ede aha nwa ha. Tolu Chineke. Ọ bụkwa na-achọ ya achọ ahụghị n'ọkwa nwa ya mere gịnị nwa ihe. And you can't tamper it. Tolu Chineke. So Bible ekpere anyị wee sị nọ ihe a ga-eji cheta anyị site na mkpụrụ anyị mere gịnị anyị kụrụ. Then ndị ọzọ mgbe a chọsịrị anyị afụrọzi ndị ọzọ abịazịa na-aghọrọ mkpụrụ n'ubi anyị mere gịnị na-adịgide. Gị nwa dịka nwa Chineke ọ gịnị bụ ihe na-alụ n'ebe anyị gụrụ n'ihe ọgụgụ ebe ha kwuru maka ndị na-ada n'ụra gịnị. Pọl na-agwa ndị nke Kraịst na Tesalonika ihe banyere ọnwụ a. Onye 8 years, 10 years, 15 years ka o mere gịnị ọnwụ anara anwụ ọnwụ n'okenye. Anara anwụkwu ọnwụ na mmadụ enwere ego ma ọ bụ na o nwere ego. Maka ọ bụrụ na ihe banyere ego Tolu Chineke ọ bụrụ na ego bụ mkpa ga-eme na Emily ga-adị ndụ. Ihe a na-akpọ egwu rie nchi
Now we go now only see how much you go again. So no he has to know we have no one around there. Or one have a profession in the service. That is why Okochukwu will teach you one Archbishop Emeke. Pope Emeke, or they have a pope or sin and they don't know who gave by news of Megan. Mbaha, you have on the land. They were singing it. Maniha Niku, he have a hair or package letting. It is appointed. Lokata no will decide there. Naya pasu we walk to Ebe. But when I do about Ndona Tonyo like any photo. Nihina Madu Bundina who know where I get it. That is why he gives you who your business partner. Maybe not Patakarigi. You will meet here on the way. You will able to lie a more we go beyond that says let us. Kahachoria J weapon there. What do you get? Ganil Nina Huegonanya. Oh, be Huegonanya, the Butempo Narura Ladi Chichi. I'm not for what to all Baji. Look on out to now, Baji mad. Or to a Megani or Baji in Kuga. Mano fool, but you're to all Baji. No, we're about. Don't say Giamotido. Ndị na-ahụ ego n'anya ndị na-anya isi gụmakwa nyambụ nyame nka na ya bụ ụkpaka na-agba n'udu mmiri ọ bụ ezigbo ihe ụkpaka na-agba n'udu mmiri ọ bụ ezigbo ihe sako ọ bụ ezigbo ihe ụkpaka ihu ala na ụkpaka na-agba n'udu mmiri ma Chineke ụkpaka ahụ ha mara sọsọ kwa ọgbụgbọ ya ndị mpako Ilazu Quachilaka, Yaula, Akidamoka, Nji, Hamaroka now. Daniru, Ndukulu, Ndinakwenye in Demuraha, oh, Yawa Patazere, Ina Madu, Nabata Jesus Christ, Nia Nasia Majo, or Simba, Nia Nasia Majo, Neuzadu Heva Ines, or Simba. Ole something for me. Oh, we should let for me. Oh, he should let me walk as it send for me. It was Zion also. Or Boracalanari let again. Like that. Doctor up will let again. Maki American who did it on me. Catch Kumero Mokorobia, but not Jesus. I was a sumo Korobia. Oh, my boy, language. Hey, were I hear what a share he heard in the head somewhere. Never. I do. If one yahu or here, only local guy for him. Chipunapata, Naha Jesus. Daniel, didn't want you again. Didn't I do a chanobi? Ndị na-adị agba ndụ ndị na-ebe ebubo ụgha ndị na-adịghị ejide onwe ha ndị dị ka anụ ọhịa ọsọ bụ ka ihe wụ na-akwụ ụfọdụ ndị mmadụ ndị na-adịghị ejide onwe ha ọ ya mere ụmụ nwoke ụfọdụ ha ahụ alụmanụ ha na-egekwu ya ha ahụ nwatakịrị 8 years ha na-egekwu ha who want ibe ha na-ejikwa ndị na-adịghị eme gịnị Bible kọrọ ihe arụ ọ arụ ka o mere gịnị ọ bụ ndị Igbo anyị ihe ọbụla ndị Igbo chọrọ ihe arụ ọ jọgburu onwe ya mara jide onwe kọntrol onwe dị ka mmadụ nwere senses ị gabe Okechukwu ịmụsa ofu ị gabe ndị Igbo ịmụ ha ofu ị ga ebe Musa ị ga ebe mkpi ọsọ ma ka esi akpara ọha ndị na-adịghị eji eme gịnị ejide onwe one day ndị dị gbakwa ọkụ ha jụjiri eju karịa ihe ha na-eme gịnị na-aga sayeri n'okporo ụzọ na-eme gịnị na-aga ndị dị gbakwa ọkụ one day
today ihe wa ha asachie onwezi mmeye ule ani ihe na-ekwu ọgbachie ka umbrella onwezi mmebe ọkụchiela gbam ọ bụrụ na ịchọ jee mọchụarị jekwuru ndị nwụrụ anwụ ka ị mara ma ihe ha ọ ka na-emepe emepe gụwa bụ mkpi ofu ụbọchị ihe a na-arịgo elu orituo onweghezi mme ọ dụzia ka ihe anyị chiri na blọk ebe ahụ ọlụ ka o mere gịnị ọ mgbe mmadụ ga-eme gịnị ga-atọgbọ ndị na-adịghị eme gịnị ejide onwe gaa n'iru ka anyị chịkọta ndị dị ka anụ ọhịa ndị dị ka chịsa aja mkpụlata mkpụ ha aja na bi ịchọba ihe mmemme bịa ka akara ebe a ọsọ ndị amaghachikwu ka ị na-akara ịkarị ya mkposa biko ka mkposara m aja bịa ka ma ọchịsa ihe ị mara na Chineke na-eme back to center ka onye nwe nyere anyị aka n'aha Jizọs ndị anaghị ahụ ihe mmadụ ibe ha na gịnị nwata nwaanyị mmadụ ịma aka oshi taba ahụhụ tagide ahụhụ sugide nwe nsụcha ka onye nke na you don't know where they pass through wee so ụmụ ha sụchazia kịta na agbọghọbịa ihe na-akpọ iwu ishi ka esi hụ ya somebody of 59 is still a young lady tonu Chineke uwe ka ọ ga-eribe ihe ọnwụ eme gịnị achọka na mmadụ buru ewu achọkwa na mmadụ mere gịnị tiri ịdị na-enye ihe ọ na-eme gịnị ọ na-eme Anambra State mother I no go forget you for this suffer wey you suffer for me when I dey sick my mother no go eat onye ha kwesịrị ịdị na-agụrị na-enye ihe ọ na-eme gịnị ọ na-eri ma na-eli ya na ka ọ tọgbọ ndị na-arara mmadụ ibe ha nye n'aka ndị iro ha ndị na-arara mmadụ ibe ha nye n'aka ndị gịnị mmadụ n'ole bụ ndị ọnwụ chi ha na-ekwu na mmadụ n'ole bụ ndị ọnwụ chi ha na-eme gị na-ekwu kịta ịrara mmadụ ibe gị nye n'aka ndị gịnị ndị iro ha ndị isi ike ndị afụliworo elu ndị na-ahụ ihe ụtọ n'anya kama ịhụ Chineke n'anya ndị na-ahụ ihe ụtọ n'anya kama ịhụ Chineke na gịnị n'anya lekịta lachibe anyị a na-ekwu okwu maka COVID-19 abụọ maka ndị achị tonu Chineke ihe anyị nọzi ka ikperibe ndụ ebesa ndụ amara ihe a ga-emechi ka ikperibe ị na-ekwu okwu Chineke ndụ mmadụ nọ na mmemme ime birthday ichie mmụọ nke kazi njọ na-achị ha wizi ishu iri ji nwatakịrị nya dị iri ji okuo ndị mmụọ ejula eme kwụ okporo ụzọ na-eme kwụ okporo ụzọ mmadụ ikwu okwu ihe chọọchị you can see them ndị na-ahụ ihe ụtọ na gịnị n'anya ịhụ ndị ọgaranya a na-ekwu okwu achịchị mere ha eji achịchị mere ha nkwọ achịchị bute mmanya chike ndụ niile ole ka ikekwuru Chukwu ndebere ndụ ole ka inyekwere ndị ụkọchukwu na-ekpe ekpere maka ogologo ụzọ niile ndị na-enwe ụdị nke nsọpụrụ Chineke ma ha agụọ ike ya ndị a na-enwe ụdị nke nsọpụrụ Chineke mana ha emewe gịnị ha agụọ ike ndị a ka a na-akpọ ndị echiri echichi na chọọchị echiri ha Christian mother echiri ha mother tie ha fada tie ha ụlọ ọkachie na chọọchị ha nwekwara special seat a na-enye ha na chọọchị mana ha gbasaa ụka ebilie tọọ nwaanyị ajadule agadi ha na-enwe ụdịdị nke chi oyiyi Chineke mana ha agọbụ ike nke Chineke ndị a bụ ndị ọ na-agba gbasaa ha ele-eje ajụta dibịa mkpọrọgwụ na mkpa akwụkwọ na dibịa anya nzu la nna ha la-abịakwukwu ile anyachila anya akwabeghị mgbe ọ kpatabeghị ego nna ya abịakwutekwe o were cheta echiche ewere gwa ihe mmerụ o ji enwe ataakị bụ na ọkwa ha nne ya n'ọnya ọkwa nke mbụ ọkwa nke abụọ ọkwa nke atọ ha
ha na-enwe ụdịdị nke oyiyi chi. Ihe m chọrọ ikwu bụ ndị njụrụ ịlara aka azụ. Ya mere ọ bụrụ na a na-akpọwa ọkpụkpọ oku gị bịa gbaa ama ihe mara sepụkwa aka karịa onye ahụ iji abalị wetere uwe envelope. What do you gain? Ego ole ka ọ na-enye? Onye we ego ka bụ onye we ego ọgụrụ mmanya wee bịa sịba ọdọfa sepụ aka. Nchịkọta okwu ahụ bụ na ewee kpee ezinụlọ a ikpe mkpegide maka na ha bụ ndị nwere landed property over 80 plots of land in different areas. Because na ọ mụtara nwoke mara nwoke ya ka pere nke oge ahụ ka nwee ihe ọkụ. O wee jee kwara ala ụmụaka a niile gbakọsịa naanị ha jezie ka ha tie aka ka ha kwuo okwu ihe achọ ihe na-eme. Ụdị ego bikega ndị a maara afọ ha n'obodo wute mọnị arụzie ụbọchị ahụ. Chifu na-ekpebu ụdị ikpe dị otu ahụ. Ha nwabụ ndị kọmitii ekpebu ụdị ikpe yiri ibe a. Sọsọ ofu onye ese na anyị anọkwa n'ihe ọjọọ. Anyị anọkwara gị obodo ụlọ ohuru ụfọdụ ya were ogene na-akụ ya. Ị ga-ekwuru n'eziokwu ọsọkwa ya ikute mmadụ kenye n'ihe ị ga-akwuru n'eziokwu. Na anyị anọkwa n'ihe ọjọọ. Asị m onye onye ga-eleta ka Jizọs, gwanụ m onye ga-eleta ka Chukwu. Onye ga-emere ka Jizọs, onye ga-eleta ka Chukwu. Gwanụ m onye ga-eleta ka Jizọs. Onye nara ekele ezi onye nwe anyị na okwu ndụmọdụ nke anyị nụrụ. Gọzie ọnụ kwuru, gọzie ntị n'ọnụnụ. Wee ka onye nwe anyị na Chineke na amara gị na ndụmọdụ ka anyị nabata gị ndụ ruo ọgwụgwụ site na Jizọs Kraịst onye nwe anyị. chee uche ndụ ka ị ghara ịnwụ ọnwụ ikpeazụ. Ọ dị anyị mkpa ka ị ghara ịnwụ. Ka ị ghara ịnwụ ọnwụ ebighị ebi. Ka ị ghara ịnwụ ọnwụ ikpeazụ. Ọnwụ ikpeazụ. Ọ dị anyị mkpa ka ị ghara ịnwụ. Gịnị bụ olileanya anyị nwere? Olileanya anyị nwere na mbilite. Amen. Dịka anyị gbapụ ọsọ ọkwa speed now. Ya mana nwanne anyị nwaanyị onye ọbụkọ bụ gị biko ka ghara igbu oge. Ọ bụrụ na ị chọrọ ịsọpọt ezinụlọ a Lubetin, biko echere ka egbuo ego oge ozugbo. Ndị niile nọ nụrụ unu ejere aha Jizọs. Anyị bịara ọlụ n'elu ụwa nka. Onye lụrụ ihe ọ lụrụ ga-egosi Jehova ka o siri lụọ. Onwe ya anyị bịara ọlụ n'elu ụwa nka. Onye lụrụ ihe ọ lụrụ ga-egosi Jehova ka o siri lụọ. Anyị bịara ọlụ n'elu ụwa nka. Onye lụrụ ihe ọ lụrụ ga-egosi Jehova onwe ya. Abịara m ọlụ n'elu ụwa nka. Onye lụrụ ihe ọ lụrụ ga-egosi Jehova onwe ya. Anyị bịara ọlụ n'elu ụwa nka. Onye lụrụ ihe ọ lụrụ
Mama Emilia Chinenyenwa ebe ọ bụla ị nọ na gwa Chineke okwu banyere ezinụlọ a inwe ibe isi ịma ịkpa n'egi wee rapụ ife niile wee bịa ebe a tata chi ezinụlọ a n'iru Chineke gwa Chineke ihe ịchọ ka o mee n'ezinụlọ anụ a. Chetakwa mgbe ị na-agọzi mmadụ ka Jehova na-agọzi gị, ya dịrị gị echere mmadụ ibe gị yọọ ka Jehova gbaa ha ume na-ejem ozi na agbammbọ niile ka Chineke nke Chineke ndị agha bụrụ ebe gbakasịrị ike. Jesus, oh God of grace and glory, we remember to us, our family and friends, to know and to love as companions on our earthly pilgrimage. In your boundless compassion, console us, O Lord, as we mourn. Give us faith to see in death the gate of eternal life, so that in quiet confidence we may continue our course on earth until by your call we are reunited with those who have gone before us through Jesus Christ our Lord. O Lord, be merciful unto the Odika family, male and female, young and old among them. Be merciful, O Lord God, unto the students among them, unto businessmen and women. Be favorable unto them, O Lord God. Shield them against power, shield them against principalities. And Father, Lord our God, we ask, O Lord, in your infinite mercy, put far from them sicknesses and diseases, and let them live, O Lord God, to continue to glorify thy holy name, in the name of Jesus Christ. Gracious Father, we want to thank you for every one of us who have traveled from far and near places to comfort this family, Ancient of Ages. As your people go back, grant them journey mercies in Jesus' name. Father, Lord, I want to thank you for those whom thou have used to dig the grave. The young men since morning, they have been here digging. Father, Lord, our God, strengthen them. But we ask you, Lord God, as they do this, remind each and every one of them that this world is not our home. One day, we shall depart from here. Help us, Lord God, to live for you and for you alone in Jesus' name. We commit the entire Odika family, the Omuna, the neighbors, and the friends. The Lord our God shall remain your God, and the Lord our God shall take you to the place you shall go and bring you back and wait unto his calling through Jesus Christ our Lord. And amen. N'afọ Christ Church na mmadụ niile gbakọtara ebe a. Ntị gị keep record ama m na ọ ya keep report n'otu ọbụla ọdịna a sị ka akpọta nke a ihe otekere ga-eje ozi na ndị ọdịnyere ụlọ aka gbaa unu ume idokwu ya n'ime n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Toonu Chineke, biko anyị na-ekele mmadụ niile ndị gbakọrọ, na-ekele nna anyị n'ime Chineke ndị nọnyere anyị n'ime ofufe nru a. Nnekwu ụkọchukwu ebe ọbụla ọ nọ, as long as Anglican Church chọọchị ya ka ọ nọ n'elu. Anyị na-ekele nna anyị n'ime Chineke, Venerable Simon Emenu Mmadụ from St. Cyprian Cathedral, Nike Diocese. Na ekele na ya ma mbọ mbọ.
dịka m kwuru na mbụ ọ dịghị izi mmadụ ịrapụ steshọn ihe o gosiri bụ na Emily sochi ike toonu Chineke ọ ya mere ha ji were bịa na-ekelekwa n'otu aka ahụ na-ekelekwa n'otu from the same St. Cyprian Cathedral Nike Diocese. Praise the Lord. Ihe mere dị ọnwụ Emily riri ọrụ o riri ọrụ ọma ji ihe ọ na-ekwere isi. Hallelujah. A na-asị ka onye nwanyị gọzie ọrụ ndị ọzọ ụlọ m gọziri ndị nwe ụlọ oge eji were mee ihe na ebe a ụlọ anyị ụlọ ahụ ịlọ ndị a na our sisters ndị nọ ebe a ma akwa ahụ ọ ndị grupu Emily na St. Cyprian group 7 na ụlọ karịkwara obodo ha ji ụlọ megidere grupu 7 toolu Chineke so ndị group 7 ndị obi otu Emily biko ụlọ eje Chukwu gọzie unu n'aha Jizọs emechazie ndị anyị ekele ụlọ iji okwukwe kwụsa gị n'ụwa aha gị Jizọs bụrụ adozi haleluya Chineke onye atọgbọrọ ọkpara gị dị ngọzi n'ili doo ili nke a nsọ anyị na-arịọ gị ma kwee ka odibo gị bụ Emilia Chinenyenwa onye a ga-eli arụ ya n'ime ya binyere Kraịst na paradaịs nke gị na ka o wee bịa n'ala eze eluigwe gị n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Ma onye nwe Chineke kasị ebere, onye nwe kasị ike, onye nzọpụta dị nsọ jupụtakwa n'ebere ahọrọkwa anyị nye n'ihe ụfụ dị ilu nke ọnwa ebighị ebi. Onye nwe anyị ịmara ihe nzo niile nke obi anyị emechikwala ntị ebere gị n'ebe ekpere anyị dị ma rapụ anyị onye nwe anyị kasị dị nsọ Chineke onye kasị ike onye ikpe kwesịrị ekwesị nke dị ebighị ebi ekwela anyị dapụ n'ebe ị nọ na mgbe ikpeazụ nke ndụ anyị n'ihi ihe ụfụ ọbụla nke ọnwụ. Nọmba 50 ọ tọgbọrọ n'ili onye nzọta na-eche ụbọchị ahụ Jizọs eze abụ nọmba 50.
Nwanyi Emilia nye Chineke nke pụrụ ihe niile ọrakwa ahụ ya nye ala aja lara aja ntụ lara ntụ uzuzu lara uzuzu onye nwanyị gọzie ya debe ya onye nkwasị ya ga-ekiri ya wee na-ere ya ebere onye nwanyị gọzie ya egosi ya iru ọma ya ma nyekwa ya na anyị taa kedụkwa ya taa gbaghara anyị ọjọọ niile anyị mere ụkpazibara mere anyị ọjọọ edubere anyị n'ime ọnwụnwa ma dọpụta n'aka ihe n'ihi na alaeze nke gị n'ike n'udo mgbe niile na mgbe niile. Amen. Mgbe a ga na-abụ abụ nke na-esonụ ndị ga-enye aka wee gbachiri ndụ
denso nelo mere izeno aganyao koki Chineke nke udo onye mere ka Jizọs Kraịst n'ọnwụ bilie onye nnukwu ọzụzụ atụrụ site n'ọbara ọgbụgba ndụ ebighị ebi mee ka unu zuo oke n'ezi ọrụ niile na n'ime uche ya lụọ n'ime unu ihe niile dị mma n'anya ya ka udo nke Chineke nke pụrụ ime ihe niile bụ nna na ọkpara na mmụọ nsọ dị n'etiti unu dịkwara unu ugbu a na mgbe niile.
niile dịka ndị ụkọchukwu kwugoro mgbe ha na ya ekpe ekpere anchi anyị bụ ọgọ m nwaanyị enwere comparison both in character and behavior. So ana m Chineke nna n'otu o si kpọrọ ya n'elu ụwa ka o si ụtawanye ezigbo ebe ọnụnọ na alaeze n'eluigwe na Jizọs Kraịst bụ onye nwaanyị. Ana m asị ma onye ukwu ma onye nta biko ma ndị be nna ya ma ndị ọgọ ndonu dibe no Chineke wetara Chineke ewerekwana n'aha Jizọs Kraịst bụ onye nwaanyị. So allocate another hacker and spend the whole of the I'm going to do I'm not sure about the man after the man. Who do that hold? Get him a jail. Sports Council, Sports Law, Tennis Association. One day I was able to let Mrs.
the various groups from Enugu Sports Club and in general the long tennis fraternity of people beyond between Enugu and beyond, including the Sports Council of Enugu State. So we will make our presentations one after the other under the auspices of Enugu State Enugu Sports Club. Conti, can you start, please? Enugu State Tennis Players Association. In fact, I know Coach Emilia. I know also tennis. I said I have a area of Parliament no na Enugu Sports Club. But I sit every Saturday. So coach be na Saturday piasha ball. The boy no go within the parliament. So on the parliament seka I was on car. Where security and gang former. I found Mr. Chief Raymond Odika, and I'm a member of the Enugu State Tennis Association. So now, on the Enugu State Tennis Association, with a very many men of Makana, Nwanyi, both Emilia, I about Coach Emilia, who was very instrumental to the progress and development of tennis, both in Enugu State and beyond, and we miss him a lot. Practical Ndo from Enugu State Tennis Association with this. And we get down from Enugu Sports Club. And when then I was special friends of Coach Emilia. And when I say special friends, people who are related with her in the game of tennis, dating back to about 30 years ago. I get Emilia. I know you see the lawn tennis section of Enugu Sports Club. But typically in the Nigerian tennis for now, the Enugu Sports Club will put their own presentation at that point in time. Because in our way, one or two very assigned with Enugu Sports Club today. But as in some of us, you know. Nabatana, Ojiwe, Ijere in this number, Obono Oboria, ever Amanabatan Enugu Sports Club, knowing the kind of lady that we lost. I assume do. Guys, assume do, then I say why do, because we have lost somebody we cannot replace in Enugu Sports Club. Ndono, God bless you. Enugu Sports Club. No, I'm not going to because I don't know why we change. Take my wife. I'm how we started. So why I will change? You got the rules of making it that's casual. Let's go away, you did it. I got you so much, I get anybody and I say messages or anything like that. I'll be very careful with that person. Why won't if you never hear one? Man, I hear I can have what I do. Can't we do anything?
Biko, Mabu Queen, Edwin Hanekeruna, Jesus. Emilia Odika. Oh, how about the Haji? You have watched I for a Maya. Now, I see you block. Who did that? Who did you? And I got you. I have Jesus. Biko, I will do you. I have to support you. I have done it. I done nine. I got everybody that old. I want a ball. I have a bag of Biko. On a slow Kevin and I do whatever I'm body. One or two. I gave you back. I report. I be gone. I've been worried. My idea of one pound, oh, when no man I do would I gave you because so what the representative will do because all I'm no. I hope I don't have a good not the wire. I'm about to use it, but I also do that. I
Biko uru n'anya na ọgba ebe a ihe awụ ụmụ nwaanyị ndị Isikwe bi Enugu ndị ha na ọmị anyị na-emekọ o wee wute ha asị ka ha bịa anyị na-asị unu nnọọ anyị na-ekele unu onwe ihe unu ga-agwa anyị Emilia Odika, Mrs. Osai na biti. Amoye na hadi ya. CJ. Obia kwa mboga kuna obia sana ima kwa na radar ya. Ayasi ana sogado boso kwa ekipia. Boso ya na. O maka no sonyela anyi ka anyi jibia. Maka onye no na lude sonya. O gadi mere anya amambia. O sonyela anyi so shi anyi ka aboye na radar ya. O we buli ha gutenya anyi. O gutesira anyi ike. Maka na ọnwa anyị na-agba mbọ. Mana anyị ajụkwa nchukwu ajụjụ. Ọ ihe dị mma ka ọ na-eme. O wutere ụmụ anyị Isikwe. Anyị wee na-asị ka anyị si ma ji emu ụmụaka ya ma o metụta ọtụtụ ya. Ha biko ka anyị jire ya. Ha ndo. O mere anyị. Anyị bụ ụmụ anyị Isikwe tụọ ekwenye ya. Dịka anyị si eti ya, unu dị ya ka Chineke nara mkpụrụ obi ya ka o si ike na ndụkwa n'aha Jizọs. Thank you very much. Kick
All right,
I'll get you jump.
Okereke
Mr. JC Ibakama and family. Yes. Now had to be back a man. Mala, I would the Ria Ijibia. I work as you one night you be. That's incredible to leave you, man. Brother Raymond, I see you. When I want to do Biaka, you have married me. Sharon. No. One goat.
Mommy, get him. Mommy, because I got like one kind of maloney. Afambo, Mrs. Patricia Eke, Mommy P. Silora. Oh, Silora. Mommy, what the kine me feni makanya. Before mbido we me we recording and record. Oh, we nyapanye munazono. Maneli chamunia. Odika oguma be in charge. Mommy, wano mo what's up no? Yes, someone in charge. Ana me sinni. Ine sinni. Ina gazuko wanina. Ana me jebe ni neba wana kwa ayi neje. Odemma. With my workers. Odemma. Mommy P biko na amam na ebe a bia marokwa m ihe kedu ife na eme ebe a sị ka ebe m recording biko ị ike igwakwa na ya ife na eme ebe a. Ihe na eme ebe a na ụbọchị tata I lose our wife. Nwunye anyị ezigbo nwaanyị ọma dị anyị n'obi. Ọ rapụrụ anyị so anyị wee na-akwanyere ya ọgwụ nke ikpeazụ na-emebere anya today. Ọ dị mma. Mommy P biko onwe otu ndụmọdụ na-abụ ma otu ọbụla o si na dị iwe ike ịgwa maka ndị anyị ji maka ha wee nọrọ ebe a taa. Ndụmọdụ na-enye ndị niile bịara njem a taa ka onye ọbụla tụkwasị Chineke obi n'ihi na nwaanyị a rapụrụ anyị ihe ji wee mara ya mgbe ọbụla ọ na-ekwu okwu gbasatụrụ Chineke ka a tụkwasị Chineke obi so na Chineke gwara anyị n'ọnọdụ ọbụla ka a na-enye ekele ma mgbe ọ dị mma ma mgbe ọ dị njọ na-ekpekwa ekpere ka okwu onye ọbụla ji wee bịa na beria n'ụwa ka o kwere wee na-akwụkwọ ngozi. Mommy P anyị dị sha biko bifo anyị na-emechakwa interview biko dowekwa m ezigbo ofe onugbu nọla anọ nri n'ibe nkwu Mommy P. Nsogbu adịrọ ọtụtụ ihe ka anyị siri ụkwa, anyị siri sauce, anyị siri fried rice, anyị siri jollof rice, anyị siri ofe egusi, sikwa ofe onugbu, ọtụtụ nri ka anyị na-esi. Ọ dị mma. Daalụ. Kedu ekwentị gị kwa na akara ekwentị gị? Ekwentị m bụ 08180961319. Again, 08062631788. Mommy P the sharp. Daalụ. Thank you, Nna.
Adeko,
Oh bro, just do your normal thing, okay. Just do your normal thing, freestyle. When the big and my piano, however, that Garavian I came, had a in Joe. I know soon know. Everyone is going there, Magic for Magic. Chineke goes there. A mambo, we had to be getting mamma wine. On the beach of the map. Oh, we are all out. I love no crying. I am a who am oh, yeah, indeed, I'm back. Go to go river. Go,
Ihe amụrịrị amụrụ na amụrị na ahụrị ọdụ ya gara nke ekele dịrị Chukwu unu na-eme
Odogunje kwalo do aishi kwalo ka maro onye wo mu ka ala emerụ ụlọ agwa mma m wee Emilia Odika do nnu aha yo aha m wo chuba bizi of mana gini ka na asukene na bros how fast self I do yeah na bros abeg wetin you say wetin happen self because e be like say wetin happen bury my mom. As you can see, everything went fine. Nothing. So that's it. Nah, bros, I feel so sorry, man. I feel so sorry. Only one or two things you can do about. The only thing that I'm praying for is for safe journey back home. I guess all came fine, so we should go home safe. Bros, the Lord is your strength, man. Amen. It's well. Amen. Man, one love. Thank you. What do you say his name again, please? Raymond Odika. Oh, it's alright. Ugo himself. Do so Imana can see where na faji Ugo na home na the life band ni to do wema ni Odogu. Odogu ken eme. No le lose mama. Yeah. It's Ugo better ka eme hele la ha wo Ugo forma. Omo last son du man. Ugo forma. One last son Emilia Odika Chinenyenwa Nee Okereke. Agwa. Abura say o butekwe na ino na. Mana I ga ediwe. Abura say my brother, the Lord is your strength, man. Yeah. It's well. Confirm. One love, my brother, eh? Confirm. It's alright. Dalo, man. Thank you. Say cheers to the camera. Confirm.
Commissioner, get one of the weekend. I like it. I should have known.
Hey!